Igbo ekene m unu Igbo ndị nwaanyị ji eme unu asịkwa m ka m burukwa bata n'ụbọchị nke taata maka na asị m ebe onye nọ ya dịrị nwoke mma na eke n'Orie na Afọ na Nkwọ maka na ụbọchị nke taata o nwere ihe mee na Abacha maka ndị na-amaghị Abacha ụda ofu obodo nọ n'ime Anambra steeti nọkwa n'ime Idemmili maka ịmara ezi Owere mara Abata ete iyi amalili Abacha maka ịnwa mara Abacha ọfụma nwee vidiyo anyị fụrụ ihe mee n'ime Abacha anyị na-asị ka anyị wetara unu maka na nwoke a ndị nweta dị vidiyo si na demand na-eju ụka maka amaala m Abacha ọfụma iji gwukwa m anọkwana m ọ bụ ihe anyị abịa kpawa n'ụbọchị nke taata maka nkọwa ka isi mbido vidiyo ahụ maka ụfọdụ na ha enene vidiyo mapụta ha na-agwa m okwu ọjọọ na-ekwukwa na somethings ha ekwukwa na-ewute m so ma ọ nakwa ewute m na nte na-ekenekwa ndị na-akwado anyị n'ihe anụ nwaanyị na-eme maka na nwantịn mbịa ịchọpụta n'ụwa bụ na ihe ọbụla ime n'ụwa ndị mmadụ ekwulili okwu mana enwe ihe m na-alaiki ka m gwa ndị mmadụ mana ị na-enene m biko were obiọma n'ime mmụọ na eziokwu na-enene m nkwukwori nke wee gị iwe that's part of the truth maka na anyị nwekwu na eju na si na ile ọma o ji aga n'ụgwọ ya werekwa n'ile ọma na-eso unu biko na vidiyo mee na Abacha maka na ịnenecha ya nwoke a sị na ọ na-eje ụka mana ọ na-ekechisi youth na ndị mmadụ nọ na Abacha nwee na nwa ikolobịa anaghị aga n'iru ụmụ ikolobịa nọche na Abacha some of them anaghị aga n'iru maka na kemgbe m maara Abacha mana ọ bụghị ha ya ekwu kịta ma n'ogodo vidiyo ka unu ofu na-akụba vidiyo maka onwe ihe nchọrọ ikwu njue mgbe m siri okwu na-enye vidiyo ụmụnna kemgbe anyị maara Abacha n'ofu ahụ Abacha nwere ike inwe ọkụ mgbede 10 na nghọtago nwe mgbe Abacha na-enweghị ọkụ Abacha enweghị ọkụ ezi Owere ya enwecha ọkụ Abata ete enwe ọkụ n'Imo enwe ọkụ maka na ofu ogologo ụzọ bụ ihe bụ ịchọ ịga n'Imo
isi ezi Owere na-agbapụtasị na ịchọ ịga n'Imo, osi Ọka na-agbadatasị na ịchọ ịga n'Imo, abacha ka ị ya agbalịlị abacha ka o wee dịrị gị mfe. Maka ijesi ka ịtọ ọnụwa gbawa ogologo ụzọ ife gbacha echi eji. Mana o nwere ihe bụ na ihe gbakọtazi abatazi abacha ọ dị nnọọ ka ebe a pinyere ọkụ sisi na-akụ nke mgbede onye ọbụla na-akpụcha anya n'ime ụlọ. O were maka mpụ na aghụghọ dị n'ime abacha, ndị kwe na ndị ekwe. Afọ inufu ka esi wee kpụrụ dị agadi nwoke a wee si na be igwe ọra agwụ, nwoke lụrụ ụlọ lọkasịcha ụlọ ya karị do fensị docha, mana ọ dị ọzọ ndụ n'ụbọchị nke taata mekwana ihe wee enjoyikwana ego mata akpụrụ ya gbagide wee kwụsị ya n'ahịa Olise dị n'Abacha. Ahịa Olise dị ebe ahụ ka a kwụsịrị ya, mbụ nwoke a wee mee ya ihe ihere wee sị anya tọọ ndị oji na-agbụ n'ufuku si wee tọsịsịa ndị oji na-agbụ. Maka na Igbo bụ Igbo, ikwu m n'aha a nwere mbido aha bụ na nke ọbụla onye na-eme bụrụ ihe ọma na-emesie, mana ebụrụkwanụ nke ọjọọ ị na-eme na Jehova ya bụ onye ọbụla ike n'afọ anụnwa ịbata o bidogokwanụ ịghọtago bidogo. Maka na anaghị eji ihe a na-agba na ntị agba n'anya. Igbo bụ Igbo, ka ọ dịkwanụ mgbe ọzọ biko.